Ọma, ufe ndị Igbo abịawa ọzọ. Ama m na ị ka na-eche ka ị mata ihe mere n'akụkọ a. N'akụkọ nke ọzọ m tiri, anyị matara obodo bụ Osokoro-Kpọm, hụkwa otu ụmụnne anyị ha si gaa Osokoro-Kpọm bụrụ ohu. Anyị hụrụ otu ndị ọcha si dọkpụrụ ha n'ike wee gawa Osokoro-Kpọm. Ọnọdụ e nyere ha n'Osokoro-Kpọm jọrọ njọ nke ukwuu. Ngwa, ka anyị gaa n'iru ka anyị matazie ihe merenụ. Nnukwu ụlọ elu e tere agba. Ụlọ nke a nwere ọtụtụ ọnụ ụlọ n'ime ya. E nwere ọnụ ụlọ ebe a na-anabata ndị ọbịa, nwekwa ebe a na-eri nri. Ọnụ ụlọ nke ọzọ bụ ebe a na-egwu egwuregwu, bụrụkwa ebe a na-agba egwu mgbe a chọrọ. Jeremaya nwekwara otu ọnụ ụlọ ebe ọ na-edebe egbe na ngwa agha dị iche iche. Ngwa agha ndị a ka o ji emegide na-akpagbukwa ndị ohu, ịhụ na ha agaghị eche echiche ma ọ bụ rọọ nrọ ịgbala. E nwere ọnụ ụlọ ọzọ nke dị n'ebe kachasị elu n'ụlọ a. Ọnụ ụlọ nke a nwere windo chere ihu na mbara ahụ dị n'agbata ụlọ Jeremaya na ebe obibi ndị ohu. Ebe a ka Jeremaya na-anọ mgbe ọ chọrọ inyopụta ihe na-aga na be ndị ohu. Ọnụ ụlọ ndị ọzọ abụrụ usekwu, mposi na ebe ịsa ahụ. N'azụ ụlọ Masa Jeremaya, e nwere ụlọ ntu ebe ọ na-edebe ịnyịnya ya. Jeremaya nwere ịnyịnya 5, n'ihi ya ụlọ ntu nwere ọnụ ụlọ 5. Ebe a ka ịnyịnya ndị a na-arahụ. Ọtụtụ ọbụla, a na-akpọpụta ịnyịnya ndị a kpọgharịa ha na mbara ahụ dị n'agbata ụlọ Jeremaya na ebe obibi ndị ohu. Oge ụfọdụ, onye na-elekọta ha ga-arịgoro n'elu ịnyịnya ndị a, gbagharịa ha na mbara tupu ya asaa ha ahụ, nyekwa ha ihe oriri. Jeremaya bụ nnukwu ọgaranya, onye nwere ụba ala, anụ ụlọ, tinyekwara ọtụtụ ndị ohu. Sọsọ ihe ọ na-enweghị n'ụba bụ ụmụ. N'ihi nke a, ya na nwunye ya na-apa Lincoln n'aka dịka ọ bụ akwa eke. Ha na-arịọ ya arịrịọ tupu ya eme ihe ọbụla. Ha na-egbochikwa onye ọbụla ịbara ya mba ma ọ bụ ịpịa ya ụtarị. N'ihi ya, sọsọ ihe o kpebiri ka Lincoln na-eme. Nke ka nke, ihe ọbụla a sị ya emela ka ọ na-agbalịsi ike ime. Ọtụtụ mgbe, ọ na-ewute Agbọmma na nwatakịrị ọ na-elekọta na-apụ n'aka, ma dịka ọchịchọ Jeremaya na nwunye ya si dị, o nweghị ike ime ihe ọbụla iduzi ya ọdụ. Oge ụfọdụ, Agbọmma agaghị ama mgbe ọ ga-ewere olu ike baara ya mba sị ya, "Gee ntị, mee ihe kwesịrị ekwesị, ọ bụghị sọ gị bụ nwa olu." Mgbe nke a mere, Lincoln ga-ebe akwa n'olu dị ike dịka a na-egbu ya egbu. Nke a ga-ebutere Agbọmma mmekpa ahụ n'aka nne na nna ya. Otu ihe na-amasị Jeremaya nke ukwuu bụ ịchụ nta anụ ọhịa. Ọ na-ewepụta otu ụbọchị n'izu ọbụla iji chụọ nta. Anụ ọhịa ndị ọ na-agbata na nta bụ mgbada, ezi ọhịa, ufu, ebiogwu na agụ iyi. Ọ naghị eje ịchụ nta naanị ya, kama ya na ndị ọgaranya ibe ya na-eso. Onye ọbụla ga-arịgoro n'elu ịnyịnya ya, sekpụrụkwa nkịta ya ma na-eje. Ha na-ewere ịchụ nta dịka ihe egwuregwu na-enye ha aṅụrị. N'ihi ya, ọ naghị ewute ha ọbụnadị mgbe ha na-egbuteghị anụ ọhịa ọbụla. Otu ụbọchị mgbe Lincoln dị arọ 7, Jeremaya kpọrọ ya ka ọ kụziere ya ka esi achụ nta. Mgbe ha rutere ebe ha na-achụ nta, ha arịtuo n'ịnyịnya ha, were ụkwụ na-akpagharị n'ọhịa ịma ma ha ga-ahụ anụ ọhịa ha ga-agbagbu. O teghị anya, Lincoln agwa nna ya na ike agwụla ya, na ya chọrọ izu ike. Jeremaya wee kpọrọ ya jee n'okpuru osisi nwere ndo, sị ya nọdụ ebe ahụ, sịkwa ya emela mkpọtụ ọbụla n'ihi na anụ ọhịa nwere ike imerụ ya ahụ. Ọ dọrọ ya aka na ntị sị, "Nọdụ nwayọọ ka anụ ọhịa ọbụla ghara ịma na ị nọ n'ebe a." Dịka anyị maara, Lincoln na-eme ihe ọbụla a sị ya emela. Ozugbo ahụ Jeremaya hapụrụ ya, Lincoln hụrụ otu mgbada ka ọ na-agafe. Kama ọ ga-emechi ọnụ dịka a gwara ya, Lincoln malitere kwewe ukwe nke a: Olee anụ na-aga n'ụzọ gharara mfe? Olee anụ na-aga n'ụzọ gharara mfe? Ị hụrụ ebe nna m dowere m gharara mfe? Si m ekwula ekwu, si m akala aka, anụkwa kpụrụ m lo. harara mfe. Mgbada ji olu nwayọọ za ya sị, Nọdụ nwayọọ harara mfe. Nọdụ nwayọọ harara mfe. Mgbada wee gafee na-ejekwa ebe ọ na-eje. O teghị anya, Ebiogwu wee na-agafe. Lincoln bidokwara ukwe ya ọzọ. Olee anụ na-aga n'ụzọ harara mfe? Olee anụ na-aga n'ụzọ harara mfe? Ị hụrụ ebe nna m dowere m harara mfe? Si m ekwula ekwu, si m akala aka, anụkwa kpụrụ m lo harara mfe. Ebiogwu zakwara ya n'olu dị nwayọọ sị, Nọdụ nwayọọ harara mfe. Nọdụ nwayọọ harara mfe. Ebiogwu hapụkwara ya nọgide na njem ya. Ozugbo Ebiogwu gafere, agụ nke a na-akpọ Puma sochiri ya azụ. Lincoln amaghị na agụ na-achụ Ebiogwu ọsọ ka o nwude ya were mere nri. Mgbe agụ nụrụ ukwe Lincoln na-ekwe, ya hapụ Ebiogwu ọ na-achụ, kwụsị, gee ntị nke ọma ka ọ mata ebe ukwe nke ahụ si abịa. Ya atụgharịa, lee anya, hụ Lincoln n'okpuru osisi. Agụ zara ya sị, akara ntị ma ntị anụghị, egburu isi, ntị esoro ya. Otu a ka agụ si were Lincoln mere nri. Ebe a ka akụkọ nke a kwụsịrị. Ama m na akụkọ a na-ekụziri anyị ọtụtụ ihe. Akụkọ a na-ekụziri anyị otu ndị nna nna anyị ha si gaa ohu n'ala bekee ebe a kpọrọ Osokoro-kpọm. Ọ na-ekụzikwara anyị ka anyị zụlite nwa ọbụla anyị mụrụ, ma ọ wụ ofu nwa ma ọ wụ abụọ, ka anyị zụlite ya n'ụzọ dị mma na ịnụ ntị, maka na ụkpara okpoko gburu ntị chiri ya. Biko subscribe, like ya, comment ya na zisara anyị vidiyo anya ka ndị ọzọ sorokwa gị letụkwanụ ya.